Ọ bụrụ na ị ma date na month amụrụ gị gee ntị between January to December ka ị malụ ka ị bụ nwa anị, ka ị bụ nwa mmiri, ka ị bụ nwa aja, ka ị bụ nwa ikuku, ka ị bụ nwa anyanwụ according to kalenda ndị oyibo between January to December. Ọ bụrụ na amụrụ gị between December 22 to January 19, ife bụ nwa aja anị. Nwanne, ọ bụrụ na ị ka na-azọ mmiri si na mmiri pụta, onye ọbụla bụ nwa mmiri na Facebook. One of the strongest characteristics of nwa anị bụ greed. Ndị anya ukwu. Ibie ha ụwa niile ọma nju ha afọ. Anyị anụwa ifo na-eri ihe niile. Yes, idolu mani a na-eri mmadụ, ọ ga-eri ụnọ, ọ ga-eri elu plain ma still afọ ejubere ya. Afọ ahụ eju nwa anị. O nwere ife na-acha nwa aja anị n'anya. O nwere n'ife iwe o ji wee kpọrọ ihe. Ọ dị emekwalụnụ gị anya ụfụ. Nwa aja anị like justice. Nwa aja anị will do anything for justice. That is if ya na-emegbu emegbu. Hey! Ọ ga-anụ chachachacha dị ọgụ asị if na ọnwanne ya. In fact, ọ ga na-anụ dị ọgụ. Ị na-ajụ, ọnwanne gị bụ ihe a. Ọnwanne gị ka a na-emegbu ihe anụwa. Nwa aja anị dị reliable. Just achọrọ m ịbịa bawa na strength and weaknesses. Just ọ bụrụ na amụ gị December 22 to January 19, ndị oyibo si na ịbụ nwa aja anị. That is nwa afọ bụ anị. Ọ bụrụ na amụrụ gị between January 20 to February 18, oyibo siri na ihe ịbụ bụ nwa ikuku. Ikuku adị ama n'ọya. Amụma ị na-ebu mara ya ma. Ndị ikuku ndị amụma. Ndị ikuku ndị amụma gọngọngọngọm. So malụ na ife bụ nwa gịnị ikuku. Then ọ bụrụ na amụrụ gị between February 19 to March 20. Ke ndị mmiri ahụ, ndị nlecha. Mana ịbụ nwa mmiri. Ịbụ onye nlecha. Nlecha na-adị gị mma. Ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Nwoke dị ya na-adị ka nwaanyị. Nwaanyị dị ya ha na-ama ife dị egwu. Ndị mmiri na-ama ova. Ị yala afọ nwa mmiri na-ịgbaghị ya touch 2 times. Hello. Dị amụma mmiri dịgodi ha n'ahụ. Ị na-edodi mmadụ ịgwa gị from their character, ha chọrọ easy life. Okay. Ụmụ mmiri ndị nke nwaanyị aka si mistake ha fa akwụna. Ọ bụrụkwa na fa bụ akwụna. Adịmasịkwa na a lot of them abụla akwụna. Ọtụtụ aka na ohori na-esi na mmiri apụta. Yes. Ewelu ndị say from that Kalogori side. Okay. But ndị mmiri just love to be flashy, to be beautiful. Okay, they achieve things with ease. If afọfiara gị ahụ dịkwara na nwa mmiri easy. It's all about the luxurious lifestyle for nwa mmiri. Yes. Yes, agadi ọfụba ego oyibo adị akọ nwa mmiri. They always sorted for, provided for. Ndị a na-amụ ka nwa, ndị a na-epet. From more, depending on your spiritual background. Ọ bụrụ na amụrụ gị February 19 to March 20, ife bụ nwa mmiri. Ọ ife oyibo kwuru, ọ bụrụ mụ kwuru. Ọ bụrụ na amụrụ gị between March 21 to April 19. March 21 to 19th April, ndị ụmụ anyanwụ. Ebe a na-anụwa ka esi abịa ụwa. One of the strongest characteristics of ndị anyanwụ bụ na ife kasị adị ndị ọsịsọ. Nwa anyanwụ sị gị na ọ ga-eme ihe echi, ọ ga-eme ya. They don't fail. And they want you to treat them like that. Yes, they want to hold you by your word. So they will quickly run to your aid. They want you to also quickly rush to their aid. Ndị a na-ewekwa iwe ọkụ dị egwu. Hapụsịkwa. Ọ bụrụ na amụ gị mgbe dị etu anụ wee ife bụ nwa anyanwụ. Ọ bụrụ na amụrụ gị between April 20
to May 20. Oyibo sịrị na ịbụ nwa aja anị. Nwa anị again. Nwa anị gịnị again? Responsible people. Okay, then ọ bụrụ na amụrụ gị between May 21st to June 21st. May 21st to June 21st, ife bụbu nwa ikuku. Nwa gịnị ikuku. Ọ bụrụ na nkwụsị m ga-abịa review each month characteristics. Ọ bụrụ na amụrụ gị between June 22 to July 22, ife bụbu nwa mmiri. Nwa mmiri nke July na-apụ iche. Ndị a na-alapalụ mmadụ n'ahụ. Ndị a dị clingy, very emotional people. Nekwa ha n'anya mmiri. The best thing ị ga-emere onye amụrụ na this nwa mmiri amụrụ na July. Each and every nwa mmiri from January to December with their own different characteristics according to calendar oyibo. I will still come and review it. The best thing ị ga-emerụ nwa mmiri amụrụ na July bụ kwanyere ya ugwu. Fadi humble, fadi down to earth. Ewere ife fa na-ama mmerụ gị. Fabo trustworthy friends, fadi loyal, but please don't you ever in your life insult this particular, as in people follow under this, because the thing na-ewute ha special, na-eme ha wuna. The thing na-egbu ha more. In fact, they cannot take it, they cannot stand it. Owegodiri ihe onye amụrụ na this ha ịkpọ ya kọwatara ya ịbakwanarị ya mba dododo. Ọ bụrụ na amụrụ gị between July 23 to August 22, ife bụbu nwa anyanwụ. Nwa gịnị anyanwụ. Ọ bụrụ na amụrụ gị between August 23 to September 22, ndị oyibo sịrị na ife bụbu nwa aja anị. Remember na m ekwugo small characteristics of each and this month. Ife bụbu nwa anị. So ọzọzi m ga-abịa review January to December characteristics. Nwa mmiri amụrụ na January na-eke o si eme. Nwa ikuku amụrụ na March na-eke o si eme here. So ife bụbu nwa aja anị. August 23 to September 22, ife bụbu nwa anị. Asịrị m gịnị na afọ ahụ ejughị eju, na ịdụ greedy, na ịdị gịnị responsible. Sometimes ndị mmadụ ga na-eche na iwe pride, mana iwelo pride. Ịdị gịnị down to earth. Ịdị gịnị loyal. Okay. Ọ bụrụ na amụrụ gị between September 23 to October 23, ndị oyibo si na ịbụ nwa ikuku. Ụmụnne Mbaka, amala m kwuru na mana Mbaka bụ nwa ikuku. Mbaka sịrị ụmụ adoration na ịbụ ụmụ ikuku, na unu bụ ụmụ ikuku. As a matter of fact, ndị niile na-aga adoration na-azazi ụmụ ikuku without understanding. Na ife Mbaka na-akọwata bụ na ya wa bụ nwa ikuku, na ọ ma ebe o si wee lụọ ụwa. Okay? Ọ bụrụ na ịbụrụ nwa mmiri, ịbụrụ nwa ikuku. Ọ bụrụ na ịbụrụ nwa ikuku, ịbụrụ nwa aja anị. Ọ bụrụ na ịbụrụ nwa aja anị, ịbụrụ nwa anyanwụ. So oyibo sịrị gị na ịbụ nwa ikuku. Gụwa bụ onye amụrụ na September 23 to October 23. Ọ bụrụ na amụrụ gị between October 24 to November 21, guess what? Ife bụbu nwa mmiri. Nwa mmiri nke anụwa na-abọkwa ọbọ ka nwa aja anị. Ọ ga-ebukwere gị ihe n'obi forever. Nwa mmiri nke anụwa, ọ gwara m na m ga-review each month. Nwa mmiri nke anụwa dị ihe anụwa. Ọ na-alaikwa private life ya. Ịwakwa na awa yochete ife nwa mmiri nke a na-achọghị ka ị yochete. They have private. Ihe ahụ ha chọrọ ka ị malụ nke ahụ.
ịdịra n'ozi ịpọpụ n'ozu na ịghọta ka ịmachata ife banyelu ndị amụrụ na October 24 to November 21, because na a man like ya it will never end well. Fa will private life and anything fa na dey proud of fa man nchọ ka onye ọbụla mara about it. They ha man let anybody into it. And lastly, ọ bụrụ na amụrụ gị between November 22 to December 21, ife bụ nwa anyanwụ. Ihe bụ nwa anyanwụ, like I said, na ị na-enwe gị na iwe ọkụ, ọ na-adị gị ọsịsọ, ịbụ a true friend. You stick out your January to December characteristics. Okay, just because na ịbụ nwa mmiri does not mean na nwa mmiri amụrụ na February na-ebi ndụ ya ka nwa mmiri amụrụ na July. Mba, nwa mmiri amụrụ na July adị ebi ndụ ka nwa mmiri amụrụ na October. Ndị we this analysis abụlọkwa ndị ọdịnala Igbo. Ndị we this particular analysis bụ ihe akpọrọ ndị ọcha. Ọ ndị oyibo